morning, good afternoon, good evening, wherever you're watching from. Welcome back to my channel. Okay, today we'll be treating a very important topic, and our topic today is female genital mutilation. That is female circumcision. Female genital mutilation. Nwanyị. Ahụla m ebe ndị mmadụ na-esi agụgọ gbasara ihe banyere ibi nwaanyị ugwu. Anụkwala m akụkọ na ntị, hụkwa ụfọdụ ndị ebiri ụmụ nwaanyị ndị ebiri ugwu. Ọ bụ ya mere m ji sị ka m leba anya na ihe gbasara ya n'ime ụbọchị nke taa. Gịnị bụ ibi nwaanyị ugwu? Anyị maara ọfụma tupu m enyekọ ya, anyị maara ọfụma na n'ala Igbo, ọ bụghị sọ n'ala Igbo mana n'ala Igbo na-ebi nwoke ugwu. Mgbe a mụchara nwa nwoke, abalị amụ nwa nwoke agụọ eruo n'abalị asatọ, the 8th day, aga bie ya ugwu. Na ihe ibi nwoke ugwu, ihe a na-eke ibi nwoke ugwu ka achọ ebe ahụ mma. Nke mbụ, ka e were ya hụ nabata ya n'otu ndị ọgbọ ya. Ibi ugwu, nwoke biri ugwu n'ala Igbo echiwela ya echichi otu ọgbọ. Nke atọ, a na-ebi nwoke ugwu ime ka ebe ya ahụ, ntanta ya ahụ, ime ka ebe ahụ dị ka nke mmadụ ma ghara na ịdị ka nke anụmanụ, n'ihi na o nwere otu ọ na-adị. Mana ebizie ya ugwu, bima ya, ọ bụrụ na onye ma otu esi ebi ugwu, ebima ya ha ọfụma, ya dị mma, kwụrụ chịm, ma mma, yie ihe eji nwoke eme. Mana ihe ndị a wụ uru ibi nwoke ugwu bara, mana ọ dịghị otu a n'ebe ibi nwaanyị ugwu dị. Ọ dịghị otu a. So, female genital mutilation has to do with a total removal or partial removal of the female organ, like partial or total removal of the female organ, which involves the clitoris and everything around the walls. Ihe na-akọwa ihe a bụ na ibi nwaanyị ugwu iwepụ ihe n'ime ihe nwaanyị ji wuru ihe. Ịga ebe ahụ ihe nwaanyị dị, iwepụ ihe na ya. Ọ bụrụ na nke a na-ewepụ obere, iwepụ ụfọdụ ihe ndị gbara ebe ahụ gburugburu. Ọ bụrụ nke a na-ewepụ ha niile, that's the total removal, ị ga-ewepụcha ihe ndị ahụ. Ha ekwenyere kọma na uru ibi nwaanyị ugwu a bara dị ọtụtụ, mana o nweghị nke wee eziokwu. Ekwenyere na eme ya otu ahụ, na ọ ga-enye aka ime ka nwaanyị ahụ dị nsọ ruo mgbe ọ ga-alụ di. Mata na mgbe a na-ebi nwaanyị ugwu a, na a na-emepe obere ohere ebe ọ ga-esi na-anyụ mamịrị ma na-ahụ nsọ ya, that is menstruation, which is wrong. There is no medical proof that female genital mutilation is correct. Ọ dịghị mma. Mgbe a na-ebi nwaanyị ugwu a na-ewe ya hụ na ọwụ maka ọdịmma nwaanyị. Ebe ụfọdụ ha na-eji ya ewedata isi ya na ahụta, or let's say to control the woman's sexual desires. It is being believed that once there is female genital mutilation, that the woman's sexual urge and how she reacts during sexual activity has been or is being controlled.